n'akụkọ iri gbara elu na isi mbido TV na Kiri. President Muhammadu Buhari ezigala ozi iti aka n'obi nye ezinụlọ South Sudan nke nwụrụ anwụ dịka o si kwuo site n'ọnụ Femi Adesina. O kwuru na ya bụ ọgụ egwu onye ihe gbasara nke obodo Nigeria na-adị n'obi oge ọbụla site na egwu ya nakwa ihe ndị ọzọ dị iche iche. O kwuru na ọnwụ ya bụ nke wutere obodo Nigeria nke ukwuu. Na nke itoolu, omee ihe ejije ama ọfụma bụ Jim Iyke ekwuola okwu gbasara agwa ọjọọ bụ nke ha kpara oge gara aga bụ nke ha na-amụtaghị oge ahụ bụ mgbe ha bidoro bụrụ ndị ama ama. Ya bụ nwa amadi kwuru na ọ bụrụ na ọ ma ihe ndị ọma ugbu a mgbe ahụ na ọtụtụ ihe bụ ụzọ o si gaghị ọ gaghị agaghị ya ma agakwa n'ihu kwuo na ọ bụ dịka mmadụ na-eto ka agwa ya na-agbanwe. Na nke asatọ, ọnwụ South Sudan ka na-ewutekwa ọtụtụ ndị mmadụ dịka media personality ama ọfụma bụ 6 Naira ewerela igwe Instagram ya wee kwa akwarịrị gbasara ọnwụ South Sudan. Ọ gara n'ihu kwuo na ọ na-ewuchi ya ma na-agbagwoju ya anya otu onye na-anaghị aṅụ anwụrụ nakwa mmanya ga-esi nwee ọrịa kansa nke okpo. Ọ gakwara n'ihu kwuo na ya na South Sudan kwuru okwu otu ha ga-esi kirie basketball bụ nke ga-adị n'etiti Nigeria na USA. You get so many rivers to cross, I say. Better pay attention to the words I say. You know the truth before your hair start to gray. You don't want to find out say you use your whole life to the Na nke asaa, onye nọbụ n'ụlọ Big Brother Naija ma ọfụma bụ Kid Wire site n'igwe Instagram ya wee zipụta otu egwu ya si adị ụtọ n'ụkwụ ya bụ nwa amadi onye gara n'ihu kwuo na ya bụ nwa amadi makwana ka esi agba egwu hapụkwanụ. Na nke isii, Uchechi Okwu Kanu bụ nwunye Nnamdi Kanu bụ onye ndu ndị Indigenous People of Biafra akwala akwarịrị gbasara di ya wee kwuo na kemgbe a nwụchiri di ya site n'aka ọchịchị Muhammadu Buhari na o doro ya anya na di ya bụ onye na-agabiga ntaramahụhụ nakwa mmekpa ahụ dị iche iche ebe ọ nọ ugbu a site n'aka ndị agha nke Nigeria nakwa ndị ọzọ. Na nke ise, odeakwụkwọ ama ọfụma bụ Chimamanda Adichie ekwuola okwu gbasara ihe o chere gbasara ụlọ ụka dị iche iche n'obodo Nigeria. O kwuru na ọtụtụ ihe agbanweela na kemgbe o lichara nne ya n'abalị nke mbụ nke ọnwa Maachị afọ 2021 ka ọ chọpụtara ọtụtụ ihe gbasara ụlọ ụka n'obodo Nigeria wee kwuo na ego bụ ebe uche ha nọ ugbu a. Na nke anọ, onye na-emepụta ma bụrụkwa onye ntụziaka na ihe gbasara ejije bụ Ugezu ekwuola okwu gbasara otu ndị mmadụ na-eche apụta bịa na ya yiyọ ugbu a ma ọ bụrụ na ha memejọ mmadụ. Ọ gara n'ihu kwuo na ọ bụrụ na imejọ mmadụ ejizile ụzọ aghụghọ na-asị ọ bụrụ na m mejọrọ gị imejọ mmadụ pụta n'ihu gwa onye ahụ emejọla m gị ma gbaghara. Nke atọ, Chidimma Ojukwu bụ onye okwu ya ka na-ewu ugbu a n'igwe soshal midia dịka ya bụ nwada gbara afọ 21 bụ nwata akwụkwọ nke mahadum dị na Lagos agọla aka ya na ụkwụ ya na aka ya adịghị n'ọnwụ gbasara ataga ama ọfụma. Cheta na izuụka ole na ole gara aga ya bụ nwada kwuru na aka ya dị na ọnwụ ya bụ nwa amadi mana ọ pụtara ugbu a kwugharịa ọnụ si na aka ya adịghị ya na ọ bụ maka otu ndị mmadụ si akpasị ya ma o nweghị onye ga-ekwete na ihe o kwuru mere o ji si ka ata ya ụta. Na nke abụọ, onye isi ụlọ ụka nke Katọlik nke ama dịka Adoration Ministry nke Enugu bụ Reverend Fada Ejike Mbaka ekwuola okwu na nwụchi anwụchiri Nnamdi Kanu bụ onye isi ndu nke ndị Indigenous People of Biafra agaghị akwụsị ntọ mmadụ na Nigeria. Okwukwo na nke a abụghị nke ga-eme ka akwụsị ogbugbu, mwakpo, ntọ mmadụ na ihe ndị ọzọ dị iche iche bụ nke na-eme n'obodo Nigeria. Na nke mbụ, ndị Indigenous People of Biafra IPOB agụọla aka ha na ụkwụ ha na-enweghị mgbe ha kpọpụtara Maazị Simon Ekpa ka ọ bụrụ onye ga-anọchite anya redio Biafra bụ nke onye bụ onye ndu ya bụ Maazị Nnamdi Kanu. Ha gara n'ihu kwuo na enweghị mgbe ọbụla ha ji kwupụta ụdịka ihe dị otu a. Ebe a ka ga-apịachi ya n'akụkọ iri gbara elu na isi mbido TV ma soro anyị n'igwe ọlọrọ ọhụrụ anyị dị iche iche na Facebook, Instagram nakwa ndị ọzọ.